Enyi m, ana m anabata gị na GCK Kwa Ụbọchị. Ọ dị ọṅụ nke na-abịa dịka ị na-esonyere onye nwanyị dịka anyị na-aga. Ekwensu obiọma adịghị akpa ya. Ọtụtụ ihe ka anyị na-agabiga dịka anyị na-aga. N'ụbọchị taa na GCK Kwa Ụbọchị, onye ọzọ atụrụ anyị na-abịa ịkụziri anyị maka ije anyị na Chineke na ike nke Chineke, ike mbilite n'ọnwụ nke Chineke ka ọ ga-eji enwugharị ndụ anyị. Ṅaa ntị dịka onye ọzọ atụrụ na-abịa ịgwa gị okwu ugbu a. Mmadụ bụ onye na-adịghị ike gwụrụ, onye ume gwụrụ, onye na-enweghị ike, ụkwụ na aka ya adịghị ike, ọ na-ama jijiji, ọkpụkpọ ya bụ nke nyajiri anyaji, o wee na-aga ije. Ị pụrụ ịkọwa na onye a chọrọ ka e nwogha ya. Ịma na ndụ anyị dịka ndị kwere ekwe, ịbụ onye kwere ekwe, ezigbo onye kwere ekwe, ihe dịka ọtụtụ afọ ndị gara aga, ịgụ akwụkwọ nsọ ugbu a anya gị abụla nke na-ahụ onyonyo. Ịbụ onye ga-ebi ndụ guzosi ike nye ezi omume na-enweghị ngwakọrịta, iwebụ onye na-ama jijiji, ịpụghị iguzosi ike dịka ịmpụ na-egusi ike n'oge ịchara ọhụrụ dịka onye nke Kraịst. Ma ịbụ onye na-agba mbọ ọma maka okwukwe ahụ ka e nyere ndị nsọ n'aka otu mgbe idebe, ebuzi onye na-adị nkọ dịka ịdị na mmalite nke ịgba ọsọ gị. Ugbu a ịbụzi onye uke gwụrụ, ịbụ onye dịka gasị na a na-akwụ ụkwụ gị akwụ, bụrụ onye na-enweghị ọbara, onye na-enweghị ọkpụkpụ azụ, na-enweghị ike. Mana ọ dịka anyị bịara, dịka anyị na-ekwupụta ya, bụ mbilite n'ọnwụ nke Kraịst anyị, mbilite n'ọnwụ ahụ nke nwere ike wee bịa na ndụ gị ọhụụ. Ndụ gị ga-abụ nke a nwere nwogha. Asị m, ị ga-abụ onye nwere nwogha. Ndị Naijiria, unu ga-abụ ndị nwere nwogha. Afrịka niile, unu ga-abụ ndị nwere nwogha. Ndị Eshia, ndị Amerịka, ndị Yuropu, mgbe ike nke mbilite n'ọnwụ ahụ ga-abịa n'ime ndụ gị, ị ga-abụ onye nwere nwogha n'aha Jizọs. Uche gị ga-abụ nke nwere nwogha, obi gị ga-abụ nke nwere nwogha, ume gị ga-adị ike nke ị nwere ga-adị ndụ. Ị ga-abụ onye ga-ahụ ụzọ to o kwesịrị, bụ ọhụhụ ụzọ gị. A ga-enwe nwogha, a ga-enwe ojuju afọ nke nwogha site na mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst. Ekpere mbụ na n'ụbọchị taa a ga-enwe nwogha n'ime ndụ gị. Nwogha ga-adị n'ime akọ na uche gị, nwogha ga-adị n'ime obi gị, nwogha ga-adị n'ime mmadụ ime gị. A ga-enwe nwogha n'aha Jizọs. Ị maara, mgbe ị bụ onye na-eji ụgbọala ahụ na-agba ya dịka ọtụtụ oge ugbu a, mana injin ya mere akala nka, arụ ya akala nka, ọbụladị ihe eji anyagharị ya ataala nchara, mgbe ụfọdụ ya wee bụrụ nke kwere ekwe dịka gasị gaghị agbakwa ya ọzọ, wee buru ụgbọala ahụ bughachi ya ebe ahụ ịzụrụ ya. Ha wee sota nwogharịala gị ya. Nwogha ihe niile bụ ihe eji mara ụgbọala ahụ, ihe niile bụ ihe gbasara ụgbọala ahụ, wee nwogharịara gị ya, iburukwa ya ọzọ, itinye ya kii gị. Ọbụladị ụzụ ya dị iche ugbu a, otu o si agba ọsọ dị iche ugbu a. Ihe niile banyere ụgbọala ahụ adịrị ya ọhụụ. Ọ bụ ihe nwogha na-eme na obi anyị, na mmụọ anyị, na mkpụrụ obi anyị, na omume anyị niile, na etu anyị si akpa agwa. A na-enwe nwogha, ọ bụghị nke na-ezughị oke, kama nwogha zuru oke site na mbilite n'ọnwụ nke Kraịst. Lee ndị Rom isi 8, ana m agụ amaokwu 11. Ndị Rom isi 8 amaokwu 11. Ma ọ bụrụ na mmụọ nke onye ahụ nke mere ka Jizọs si na ndị nwụrụ anwụ bilie na-ebi n'ime unu, ọ bụghị na ọ bụrụ isi gị kama n'obi gị, na-ebi n'ime unu, n'ime gị, ọ bụghị naanị na ị maara ihe banyere ya, kama ọ bụ nwapụta nke obi gị. Ọ bụ na mmụọ ahụ nke onye ahụ ka e mere ka Kraịst si na ndị nwụrụ anwụ bilie biri n'ime unu,
onye ahụ nke mere ka Kraịst si na ndị nwụrụ anwụ bilie ga-esitekwa otu a n'aka mmụọ ya na-eme ka unu dị ndụ. Anụ m emen n'ebe ahụ, ọ ga-eme ka arụ gị dị ndụ site n'aka mmụọ ahụ nke nọ n'ime unu. Enwere ihe ole ma ole nke anyị na-achọ ka ịghọta. Nke mbụ, ọ bụ mmụọ nsọ Chineke ka ọ nọ n'aka ịtụta anyị. Ọkwa ekpere ka anyị na-eji anabata mmụọ nsọ Chineke ka ọ bịa nyere anyị aka. Dịka anyị na-aṅa ntị na abụ ọma isi 17 na amaokwu nke 19, ọ sị gị ịṅụ ebe ahụ ị ga-ahụ ọ dị mkpa ọ dị ikpe ekpere ịnabata mmụọ nsọ Chineke ka ọ bịa nyere anyị aka dịka anyị na-aga na ndụ a. N'ike nke onwe anyị enweghị ihe anyị pụrụ ime. Ọ bụrụ na anyị chọsie ntụte anyị ike, ị ga-ahụ na ọ dị mkpa dị na ị ga-ekpe ekpere kpọkuo aha Chineke, nabata mmụọ nsọ Chineke onye ga-eweta ntụte nke anyị na-achọ. Dịka anyị na Chineke na-aga kwa ụbọchị, ị ga-ahụ ụfọdụ mgbe ọ dịka ajụjụ ọ na-eju gị n'obi, ụfọdụ mgbe ya dịka ike ọ na-ada gị, ike ọ na-agwụ gị, ọtụtụ mgbe ya dịka enwere obi nke na-adọrọ, mana ghọta na obi nke tiwere tiwa na nke egbepụrụ egbepịa na Chineke onye nwe anyị adịghị eleda ya anya. Ya mere Chineke adịghị eleda ekpere ahụ nke ị na-ekpe. Ya mere nke ọzọ bụ ọdịmkpa dị na ị ga-abụ onye ga-enwe obi ike, si ike n'ime onwe gị. Mgbe ị nwere obi isi ike, ị ga-ahụ na ọ ga-enyere gị aka gị wee soro Chineke n'ụkwụ n'ụkwụ, soro ya mee ihe ndị ahụ nke ọ chọrọ ka ị mee. Aga m ekpere gị ekpere ugbu a. Dịka ị na-eguzo n'ụkwụ, ị ga-ebelo aka gị elu dịka m na-ekpe ekpere. Ị ga-anabata na ekpere a bụ nke gị. Nna anyị na-arịọ gị n'aha Jizọs, na-ekele gị maka ndị a niile, ndị ji obi ha niile tụgharịa uche maka ndụ ha, mmehie ha niile ke ha na-ebi, ọ bụghị n'ezi omume, ọ bụghị n'ịdị nsọ, ọ bụghị dịka ndị mmụọ ozi. Ha bụ ndị ikpe mara n'iru gị, onye nwe anyị. Ha na-esi na mmehie ha chegharịa, ha na-elekwasị Kraịst anya, naanị Kraịst anyị dịka onye nzọpụta ha. Onye nwe anyị, ana m ekpe ekpere gbaghara ha ma zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere na mmụọ nsọ gị ga-agba ama n'ime mmụọ ha na ha bụ ugbu a ụmụ Chineke. Ndụ ochie ahụ, omume ochie ahụ, ndụ mmehie ochie ahụ, ihe niile abụrụla nke gara gafee. Ndụ ọhụrụ abịala na-ebi ndụ n'ime ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ike nke eji ala wee ghara ịdị na-emehie ọzọ, wee na-ebi ndụ ọhụrụ, ndụ ezi omume, ka inye ha ndụ na-enweghị amamikpe n'aha Jizọs. Ka omume ha, ka nzọpụta na ọla ebube nke nzọpụta mee na ndụ ha. Ka mmụọ nsọ gbaa ama na ha bụ ndị azọpụtara, ka ha gaa n'iru na-ekwere na gị, ghara iwepụga anya ha na okwukwe ha n'ebe ị nọ mgbe ọbụla. Anyị na-ekele gị onye nwe maka imene ka ha zọpụta ha n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Dị njikere ọla ebube gị, ọgwụgwọ nsọ, nnapụta. Chetakwa ọ sị na ka ha rabụ ndị lekwasịrị agwọ ahụ anya, onye ọbụla n'ime ha bụ onye agwọrọ ọrịa. Jizọs ya onwe ya ka ike karịa agwọ ọla ahụ. Dịka e mere ha oge ahụ, ọ ga-emere gị ya taa. Kwuo ya sị, ekwere m, ekwere m. Ọ ga-emere gị ya. Ọ bụ na anya gị kpuru ìsì, dị njikere mgbe ị ga-anụ ememe nke ikpeazụ ahụ. Anya kpuru ìsì ga-emegherere. Ọ bụ na ị bụ onye ngwọrọ, ihe ọbụla bụ ihe na-adịghị mma na-arụ gị, dịka a na-ekpe ekpere ugbu a, wee kwenyere n'aha ahụ, ọgwụgwọ nsọ, nnapụta, mgbapụta, ngọzi niile nke eluigwe nke dị gị mkpa, ha niile ga-abịa n'ụzọ gị. A ga-enwe akụkọ otuto n'ọnụ gị. Onye ga-enye akụkọ otuto a? Welie aka gị elu, metụ aka ebe ahụ ị nwere nsogbu ahụ. Nna anyị, n'aha Jizọs dị ike, anyị na-ekele gị maka nkwa nke ị kwere anyị. Anyị na-ekele gị maka owuwe anya nke ị nyere anyị. Anyị na-ekele gị onye nwe anyị maka ntụkwasị obi ka anyị nwere na mgbe anyị na-ele anya lekwasị Jizọs anya, na-ekwere na onye nwe anyị Jizọs Kraịst
onye bụ onye nọchiri anya anyị, onye bụ aja ikpeazụ, onye bụ onye ọgwụgwọ anyị na onye napụta anyị. Anyị maara na ị ga-agwọ onye ọbụla nke ekwere na gị maka ọgwụgwọ nsọ. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere ugbu a na ị ga-emetụ onye ọbụla aka ma mee ka ọla ebo gị bụ ọla ebo nke nzọpụta na nnapụta bịakwute n'aha Jizọs. Ndị mkpụrụ isi, ana m enye gị iwu ka anya gị mepee ugbu a n'aha Jizọs. Ndị nwere ntị ochichi, ka ntị gị meghee n'aha Jizọs. Ndị niile ewu ndị nwere ihe zara ha aza na-arụ ka ihe zara aza pụta n'aha Jizọs. Ndị nwere olu zara aza maọbụ ihe ọbụla nke na-ekwesịghị ịnọ n'arụ gị, anyị na-enye gị iwu pụta n'arụ a n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe na-enye gị nsogbu n'ime ahụ, ihe mgbu, ana m asị ka aka Chineke metụ gị aka ugbu a ka agwọ gị n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị na ihe niile bụ ihe ndị gị na-arịọ gị n'ebe a maọbụ n'ebe ọzọ, ebe ọbụla nke anyị na-agbakọ n'otu na ndị anọ na igwe eji ekwu okwu, gosi ike gị, gosi ọgwụgwọ nsọ gị, gosi nnapụta gị, ma mee ka onye ọbụla nwere onwe ya ugbu a n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ ọla ebube gị ahụ, ka ọla ebube gị na ọgwụgwọ nsọ gị guzosi ike. Mee ka o doo anya bụ nnapụta gị onye nwe anyị, dịka anyị na-ekwu emenike ikpeazụ ahụ ugbu a, ka e nwee mmezu ihe nke ị na-eme. Imeela onye nwe anyị, imeela onye nwe anyị. Emewo ya, emewo ya, emewo ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ana m ekele gị enyi m, biko sonyekwara anyị ọzọ na www.dclm.org/connect. ị nwekwara ike isonyere anyị na Facebook, nwekwara ike isonyere anyị na Instagram na ebe ndị ọzọ anyị na-eche ezipụta ozi ndị a kwa ụbọchị.